nke onye chiri na zere achọrọ m ka ewusasie ntị gị ike n'ihe anyị chọrọ ikwu and ọgbọkwanụ mmadụ niile ga-aghọta ya iwe m ga-esi wee kwu ya na okwu a nna-achọ ikwu bụ onye mara asụ na-asọ n'ikwe, onye amara asụ na-asọ n'ala. Okwu m bụ maka ọnwụ na-anwụ n'ala Igbo ọkarịgo, ndị o nwere onye n'ime unu, ụfọdụ ndị nne na nna unu sef amadị ihe na-ebute unu, ihe kpatara ọnwụ a na-anwụnụ. Achọrọ m ịgwa gị na obodo anyị a ịnọ n'ime ya, mụ na gị na-abụ nọ n'ime ya na-akpụ ya obodo anyị, na ọ bụrụ ndị isi ahụ iche na-achị anyị n'obodo anyị nọ n'ime ya, ife ha na-asị na unu nwere onwe unu, mana udo adịrọ, o wee dị ụka ife na-eme agba aka. Ị nọkọtago jụọ onwe gị kedu ihe ọ ga-abụ oge ọbụla ekwulitere okwu ihe gbasara East, ekpojuo amị, a na-egbu ndị aka ha dị ọcha, a na-egbu ndị mmadụ ọka nkụ. Ị nọkọtago jụọ onwe gị kedu ihe kpatara ya nụ. Ihe anụnwa a na-asị na unu anyị na-azọ Biafra, mụ na gị na-abụ ọnụnwa, anyị abụrụ Biafra, anyị abụrụ Naịjirịa, mana ụmụ ife niile a bụ ife ewepụtara ka e wee na-egbusisi anyị nwabụ ndị Igbo. Ị nọkọtago jụọ onwe gị kedu ihe mere na ekwurịta okwu Biafra ekpojuo ndị East, onye ọbụla ndị East ewekwa ndị East ibe anyị, ndị Igbo ibe anyị a na-egbusisi ndị Igbo ibe anyị, kwa achịrị ndị mmadụ a na-egbusisi anyị, gọọmenti anaghị ekwu okwu na ya. Nkụzi m bụ ife m chọrọ m ji wee na-akụzi gị ngị makwenye n'onwe gị, maka mgbe ị kwere n'onwe gị anya ga-emepe. Maka ndị niile ahụ unu bịa na-eselebreti as hero, abụrụ hero. Ndị agha ekwesịghị ị na-eselebreti as hero, ada erotiri ha, ada amadị na ha na-eme exist. Ihu na-ama ha behind Biafra and Nigeria karịrị unu. Ọ bụ eme njiwe na-asụ unu kwenyegwo n'onwe unu. The problem bụ ihe izizi unu bụ ndị Igbo kwesịrị ime bụ unu bido kwenye n'onwe unu, na mgbe ibido kwetewere onwe gị, ị mara na Christianity bụ ọnwụ na-egbu Afrịka as a whole. Mgbe ibido kpere onwe gị, ana m agwa unu wee sị unu na ọgwụgwọ ọgwụ abụla omenala Igbo. Ka unu mara na ihe ahụ na-afụ abụla otu ahụ fụrụ ya ka ọ dụ, na o nwere ihe dị behind it. Na ndị niile ahụ na-celebrate na ha bụ nke a na ha bụ nke a, fejiri anya ha eme, and ha na-emekwana ihe ha na-eme for ihe ha na-erite. Maka na ihe ndị oyibo na-akpọ ma mkpọgha nsụ ha n'Igbo na egwuregwu ka ọ bụ egwuregwu nke onye ihe a ime akwụ ọgwụ ụgwọ ya. Mana ihe ndị a niile na-akọ na 99% ama nghọta ya, and ọ bụkwa n'iwu na ị ga-aghọta ya. Mana ọ bụrụ na ị chọọ ịghọta ya nụ,
bụ ụzọ kwenyere n'onwe gị, malụ ka isi wee bido ụwa, mara ihe mmụọ na-achị gị, mara uchi gị. Ọ bụrụ iwu na ị ga-eje na nke dibịa wee mara uchi gị, no, because n'ụwa agha gba agha meziri afta asị na ije na nke dibịa wee mara uchi gị. No, o nwere ihe a na-akpọ ikpe echi. Ikpe echi bụ ịsa ka ọ dị, nke dị n'obi, nke na-akọntrolu gị, gị nwa nwoke, gị nwa nwaanyị. Ihe ọ dụbụ ịsa ma n'ofu ka ọ bụ. Ọ ihe ọ ga-abịa mmarụ, ọhụrụ ga-agbaziziri gị ụzọ inwee ka ghọta ihe a na-akọ. Mgbe ịghọtazi ife a na-akọ, mmadụ na-ekwuzi okwu inwee ike wee na-aghọta ifu na-amarọ karịrị unu. Ihe anụ efu na-eme n'ala Igbo agbara aka. Ndị a niile unu na-eso ebe etikwa nọọ hiro ka ha bụ nọọ nka abụrụ maka ọdịmma gị. Ndị bụ hiro ada eselebreti ha, mana awụrụ unu niile ga-aghọta okwu mmadụ. Mana ihe nchọgburu ka ime bụ ghọtagoro onwe gị, kpebere uche gị. Mgbe ị ghọtara onwe gị, mmụọ gị ga-eji aka ya lotere gị nkụzi a, kọwara gị ya. Mgbe anyị ghọta, tụsasị ozi ma bido kpebere onwe gị, like ya, share, gwa ndị ọzọ ka a na-esonyere m ife m na-akụzi ihe ga-abalị gị uru. Na o nwere ife unu amarọ, o nwere ife unu na-afụ, mana ọ bụrụ otu ahụ m furu ihe a ka ọ dị. Ka anyị ghara ị na-ebuzi onwe anyị. Eji ndị Igbo anyị wee na-ebusizi ndị Igbo anyị maka na a chọrọ iredus population ndị Igbo, mana unu agaghị aghọta ife mmadụ amarọ karịrị ya. Mana ọ bụrụ na ị chọrọ ịghọta, buru ụzọ kpebere onwe gị, buru ụzọ kpere ivuo n'onwe gị. Ife ndị niile a na-azọ ma ife ndị a niile ọsịa na ndị Igbo zọgide Biafra ruo 50 years anyị enweta ya. Unu echebe echiche ọta bụ izu ebido ọzọ Biafra. Unu echekwanụ kedu ihe mere na ndị Igbo ka a na-aka egbu mgbe ọ na-ekwutere okwu Biafra. Unu aghọtabeghị. Tinye nkụzi m n'ọrụ, buru ụzọ kpebere onwe gị. Gaa gee, ọ bụrụ na ị na-esonye m ọfụ, gaa gee ife ndị nkụzi bụ mbụ na ị ga-amụta ife. Mgbe ị kwenyere n'onwe gị, ị nwee ike wee na-aghọta okwu m na-ekwu. Na okwu ọ bụla a na-aghọta aghọta, na ọ bụrụ na-awaka anya na onyinye sitere na Chi. Tụsasị ozi a iwe nyere onwe gị aka, tinyekwu ya n'ọrụ. Daalụ.